my happiness keta awụ na ine anya keta efu na ife gosiri ewu na a lot of things anyị na-ekwu n'ihu akwụkwọ na ndị mmadụ na-ege ntị ịma na ote na nnabal ndị Okija sị ha ka enu ka unu si wee nọlụ alụ na-emebe unu nọlụ nwayọ. Thank God for this Okija man na-ekwu okwu now. At least this man supposed to be a commissioner for information in Anambra State because o ji aka gbarielu ndị be ha na a lot of people ife Soludo kwuru foundation na Soludo na-ekwu na anyị alụzi nwa dibịa. Kedu ife na-agbakasịrị ahụ na ọnwụ na ịma na iwe ezigbo dibịa, ọnwụ na ịma na ị na-eme ezigbo omenala? Kedu ife na-agbakasịrị ahụ? Soludo did not come for you. Soludo nwere ndị ọ bịara for. Allow those people. If you keep crying, what it shows is that n'iso na ndị ahụ Soludo na-agwa. Ịghọtago? Iso na ndị ahụ Soludo na-agwa. So ṅaa ntị ṅachaa ntị gị ọfụma ka ị nụ the sense of reasoning, the voice of reasoning. This man, I owe you one. I owe you one. Etuwenu mkpu a na ụtụtụ mbụ. Thank God na onye Okija apụtago kwuo the same concern na-ekwusi nsi. Watch this video. Ka udo dịrị gị, ka udo nke Chineke chia n'ime ndụ gị, ka ebube na amara Chineke nọrụ n'ime ndụ gị site n'ugbu a were na mgbe ebighị ebi. Amen. Watch this video. Nne m dị hala local gọọmenti ekenekwa m ụnọ ọzọ. Ihe m bịara ka m kwuo kịta ka nye obere nkọwa na ya gbasara ala Anambra steeti a bụ maka ndị dibịa na ndị eze nwanyị. Maka ndị dibịa na ndị eze nwanyị. Ụmụnne m dị hala local gọọmenti, anyị nchama na onye iro ka a na-amụrụ ọgọdọ mkpụnana. Onye iro ka a na-amụrụ ọgọdọ mkpụnana na nwanne di maka ụkwụ ibia dị, maka ogbo ibia dị. Mụ na ụnụ bụ ndị hala local gọọmenti n'obodo anyị ma na o nwere ndị nọba anyị na-eklem na ha na-arụ dibịa, na-eklem na ha na-agwọ nta na-agwọ imo, na-eklem na ha bụ ndị eze nwanyị, na ha bụ nke a bụrụ nke ọzọ. Mana mụ na ụnụ ma na fake dibịa na fake eze nwanyị. Mụ na ụnụ ma na-akpọ ndị nke fake ahụ eji hụọ ha bụ nọ ndị na-arụ afọ n'anya. Ịkpọ ha afọ n'anya na Okija amụna na ndị na-ekwu. Mụ na ụnụ ma na ọ dịsị n'obodo anyị niile. Ọ ihe ndị a niile ndị fake a, ndị niile a na-arụ fake dibịa na fake afọ n'anya na fake eze nwanyị ka ala Anambra na-ekwu. Onye mana fake dibịa na fake eze nwanyị na afọ n'anya ka ya na-arụ, ya chịkọrọkwa n'ihi ya baa n'ụlọ, ya chegharịa bakwanụ n'ụlọ, ma ọ bụ ya si Anambra kwapụ maka na Anambra ya abazi anyị na ya. Ọ bụ na ị na-eme oke ite, ị na-aghọrị ụmụazị na ha bịa na nke gị ime ihe inwe ego, ha enwe ego, n'ihi na-agwa were, n'ihi na-eme nke a, n'ihi na-agwọ disappear and appear. Ọ bụ na ị na-agwụrụ ndị ohi ọgwụ, bụ na ị na-agwụrụ ndị kidnapper ọgwụ. Ọ bụ na ị na-emekwu ya maka ụfọdụ ha pụzikwere ya, ụfọdụ na-emekwu ya sị na ekperekwa. Isi na iweta handkerchief atụọ ya, ụnọ ehogha from ebe a jee ebe ọzọ jee dizie. Ọ bụ na ị na-eme miracle alert. Biko gọọmenti Anambra kwuru sị na nke ọbụla ị klemziri na ị na-eme, n'ihi na atụtụ ya nwụrụ anwụ anyị asịghị ya na asị, n'ihi na-eme nka, n'ihi na-eme nka anyị kwetere ekweta. Mana gọọmenti Anambra kwuziri ihe ndị ahụ ị na-eme, na gọọmenti ga-ezite ndị mmadụ abịa kpọọ oku n'obom ma ọ bụ na field, akpọpụta gị ị bịa demonstrate ya na public, echedo vidio, were vidio rekọdụ ya, demonstrate ya ihe ahụ i kwuru na ị na-arụ. Ọ bụrụ na ị sị na ị na-atụta onye nwụrụ anwụ, ime mirakụl onye nwụrụ anwụ ekunie, ime mirakụl onye ngwụrụ ejebe ije, ife aka ihu a, ịtụ ọgwụ n'anya nwụrụ anwụ si okunie, ịfụọ ya ọnụ okunie, anyị kwetere ekweta na ọ bụ na gọọmenti kwuru, iwu Anambra kwuru na ọ bụrụ nwụrụ anwụ ka ị na-atụte, na anyị akpụrọ gị with vidio, ndị mmadụ anọghị, anyị akpụrọ gị jee na mọchụarị
ịtụnite nwụrụ anwụ ịtụnite ha ya gọọmenti Anambra ya kpọrọ gị nye gị ọnọdụ ibidozie rụbara Anambra ọrụ ahụ ihe ọbụla ị chọrọ Anambra steeti a na-akwụ gọọmenti Anambra na-akwụ gị ma ọ bụrụzie na ịtụta ebe ndị ahụ nwụrụ anwụ atụtezighị aka na-aba agha ọghị otu aka ije nọ ya ebe ị kwesịrị ịnọ. Ọ bụrụ na esi niile eme money dobla na arụsị gị na-ebibe ego niile eme onye bịa ime ya onwe ego ọ bụrụ bilonia anyị nidiri gị enid obodo ahụ isi na ya pụta n'ihe ala lokal gọọmenti ị bụrụ onye Okija nidiri ego ahụ gọọmenti Anambra anyị nidiri ego ahụ so anyị ga-akpọ oku gọọmenti ga-akpọ oku na field n'obodo gị ahụ ịpụta were ihe ọrụ gị apụta ndị obodo ezuo eweta vidio ime money dobla ahụ ịkpọ arụsị gị ntụ ahụ isi akpụ ya ọgbọ ego ahụ ma ndị sị na arụsị ha na-agbọ dọla na paụns ọgbọọrọ anyị ego ahụ ka e were ego ahụ bido dozibe Anambra steeti ka e were ego ahụ bido dozibe obodo gị arụsị gị gbọ ha ego ahụ arụsị gị bibe ha anyị ego ahụ den gọọmenti akpọrọ gị nye gị ezigbo ọnọdụ nye gị ezigbo oche ịnọdụ ọfụma gọọmenti ịbara obodo uru bara gọọmenti uru ego ahụ ndị a na-achọ inwezie ya nyafụnyafụ ịrụbaziela Anambra steeti ya bụ ọrụ nke ọbụla isi na niile eme gọọmenti anyị akpọpụta gị nke ahụ esi niile eme ime ya onye ọbụla afụ ya. So nwanne m nwoke na nwanne m nwaanyị ịmarakwa ihe ọbụla ị na-eklem na ị na-eme na dibịa na eze nwaanyị na ị na-eme na nke ekpere na ị na-eme na ụdị ọbụla na holy water gị na anointing oil gị na anointing nke gị a na-efe ha ya nke eme nke ema na ọ na-eme ichiri ha nzughị enu wụọ nke eme nke ema biko nwanne m jekwa gbakọọ ọfụma ma ihe ahụ esi niile eme ị na-advertise mana Facebook ma ebe niile si niile eme na arụsị gị na-eme na ngịnwa na-eme na ị na-agwọ na ị na-eme nke a gbakọkwa ọfụma ma ị na-emekwu ya eziokwu maka na gọọmenti oyibo Anambra ga-abịakwa kpọpụta gị na pọblik idemonstreti ya ihe ahụ isi niile eme idemonstreti ha ya ọ bụrụ eziokwu biko nwanne m ị nwezighị nsogbu gọọmenti Anambra enye gị satifiketi doziere gị ọnọdụ ị nọ emebi ya ọfụma ụwa niile bịa patronize ba gị ma nwanne m imebezie emepụghị nwanne m imebezie emepụghị ọzi ngịnwa ya na-atazi onwe gị ụta enwe nsị ka nyọkwa ndị be anyị ịmarakwa na ịdị ya shọ ma ndị na-eje na mmiri ịnọkọta ịmachakwa nọọ ihe ahụ ị na-ekwu abụ eziokwu ịkpọrọ ndị mmadụ jee na mmiri n'etiti anya sị na ọkamamiwọta dozie n'elu mmiri gazie nye ya ego kamamiwọta mezieri ya nka ka ị wee ghọrọ ya ha igburu ọbara anụ na-egbu na mmiri ọha na-eyuzu eyuzu wekọrọ ihe na-atụwa isi na mmiri ma ịmakwa na ọ bụ eziokwu ka ị were gosi na ihe anyị na-eme emere nke a ije kechisi ihe si na aja ka ị na-achụ bịa wepụtara ya n'ụzọ ma ị mana nke ahụ ị na-ekwu na ị na-achụ aja na ọ bụ eziokwu ihe nna ayọ gị bụ ịmara na nke ị na-eme ebe eziokwu no problem inwe ha ihe atụ ụjọ nọdụ na-eme ya etu isi eme ma ọ bụrụ eziokwu ka ị na-eme ma ọ bụrụkwa na ihe ahụ ị na-ekwu na ị na-eme na ị naghị eme ya nwanne m kwakọrọkwa kịta pụọ ma ọ bụ chegharịa bakwa n'ụlọ na oyibo na-abịa mana isikwa na ị na-eme ya eziokwu oyi akpọpụtakwa gị ịbịa demonstreti ya rie ndị obodo idemonstrate ime kata emenwa gị nwanne m ị ya aba n'ime and ị ya anọte aka then ebe ahụ ị na-eme ya ebe ahụ ị nọ wee na-aghọrị ndị mmadụ niile eme ya ịmara gwenere oyibo onwezi ya ọ bụ n'ọhịa na ana ka ị na-eme ya sị na ọ bụ ihu chịrị nwa na ọ bụ nke a na ọ bụ nke a oyibo ga-ewere ya mezi ihe sọrọ ha ngị nwa ijebezie ebe ị kwesịrị ije do ensị ka nyọọ ndị be anyị ụnụ mana afụ n'anya na ihe ndị dibịa na saịnbọọdụ a na kaadị a na ohiri nne be anyị bụ ihe ala lokal gọọmenti emerechazie nke Okija ndị nsi na ya pụta doo na ụmụnne m onye ọbụla gbakọkwa ọfụma
maka echikwe esi na ọ bụ ndị ụmụnna gị suru gị imi, echi sikwa na ọ bụ ndị gị ha ya adịghị mma, echikwa esi na ọ bụ ndụdọ ka a na-adọ ewere bịa kpọpụta, echi si na ndị a ịbụ ndị otu ndị a na ebe a ndị otu ndị a na ngị na ndị akwụ a n'ihe eji maka ya bịa na-eme gị, echi si na ndị ngị na ha na-azọ pawa ahụ na-eme gị. Nwanne m, nke ọbụla esikwa niile eme, ma ndị tiri na Facebook ebe ọbụla i tiri ma ndị biri kaadị, biko ịdịkwa gị chịọ na ihe ahụ ị na-ekwuri niile eme n'eziokwu, jekwa withdraw ya kịta, chịkọrọkwa ihe ahụ baa n'ụlọ, jekwa ọrụ oyibo ma ọ bụ hapụkwa ihe ahụ, gwakwa ndị obodo na ichegharịa na ka imebe ihe ọzọ. Ọ bụghị etu ahụ oyibo na-abịakwa, like I said earlier, amakịdị bụ na nsị ka ọ ya agba, onwekwa onye ngị na ya nwere okwu, onye nwere na-ebo gị, onwe si niile eme nke fake, onwe si na-eme original. Naanị ha anyị kwuru bụ na a ga-akpọpụtazi gị onye ọ sọrọ gị bụrụ, anyị akpọpụta gị na public, i demonstrate ihe ahụ esi niile eme, ihe ahụ nke ọbụla iji ọnụ gị kwuo niile eme. Ọ bụrụ ọrịa ka ị na-esi na ị na-agwọ, nke ọbụla esi na ị na-agwọ, anyị akpọpụta gị, akpọtara gị onye ọrịa ahụ na-arịa na public, ịgwọọ ya. Ịgwọtaha ya, imeghe ihe ahụ i kwuru niile eme, nwanne m, chidimma adịrị gị. Ma imebezie emepụghị, adị m sọrị, ya ka m sị ka m yọọ ndị be anyị, ndị ihe ala lokal gọọmenti, ihe ahịrị nne na be anyị, dibịa n'ihe niile na Facebook a ọ ka nkụ na be anyị. Like I said, Okija nke nsi na ya pụta, onye ji igwe udo bido n'ụlọ, ohiri nne na be anyị. Obodo ọbụla ndị ihe ala lokal gọọmenti, ndị ọbụla nyochakwa ndị nke nọ be ha maka ọ ṅaba osibe. Onye dịkwa chịọ ihe ọ na-eme, no problem, abịa test ya gị, nsogbu adịa. Ma ọ bụrụkwa na ịdị ya chịọ, biko nwanne m, na kpukwe n'ụlọ. Ọ bụrụ na isi na ị na-eme appear and disappear, anyị nidikwere gị maka o nwere ndị anyị nidisiri ka ị nọzie na-emere anyị apịa, na-emerisi apịa, were sozie na-ejide ndị na-eme ihe ọjọọ na Anambra. Ma ị marakwa na ị na-eme ya, nwanne m, bakwa n'ụlọ. Ọ nke a ka m sịkwa ka m kwuo maka ihe gbasara oke ite, dibịa, eze nwaanyị na gburugburu igwe dị na ya. Biko nwanne m, ma ndị miracle alert dịkwa chịọ, maka anyị ga-enyekwa gị foonu, anyị ga-ejikwa foonu anyị bịa ime the miracle alert abata na foonu nke anyị nwa, ego aha dị na akaụntụ anyị, ịmara na ịdị na free. Ma ọ bụghị na ọfụ, biko nwanne m, ọ ga-enyekwa nsogbu. Bakwa n'ụlọ, onye adịghị shịọ, bakwa n'ụlọ. Ma ọ bụrụ na ịdị shịọ, nọ izie abịa ka e test ya. Chukwu gọzie gị. Ka m pụtakwanụ, afọ nka bụkwa Ken Ema.